Chifimo. Ele kichi nkume abụọ si n'aka agajege n'okoburu ọhịa. Ele heri ihe. Ka ị nwere bloodless n'ime ndụ ọ wee ahụ chawadusu. Ihe awuchi ogbe eji. Ị na-aka kpọ nkume. Chike aka nkume ote. Ị gakwa n'ole. Ị nọ na city mmadụ ihe na-eme na city. Ndị Germany, ndị Igbo anyị niile, ndị Nigeria nọ na Germany na-eri ji. So onye ọwụla nwa afọ Nigeria ya bịawa maka erigo ji na Germany. And m lekwe n'anya ada akpọ ji na Germany. M sị kama ọ ga-ahụ agara ahụ ji a ga-eri m ji aka m ga-awere ji na-eji n'ori ekwe ka gote eji m aga je Germany ka ndị mụ na ndị Nigeria rikọsha ji ọnụ na Germany. Ekwe ala ekwe m na ịnụkwa tiri Bishop nya ị gaje Germany ozugbo taa ote ndị gara aga ijikwara hotel siri hụlo ole ndị ijikwa akpa eji eme akpa iji ekwe eze ga-elo yaw maka na ọhụrụ ma ikwe eze ị ga-achị eze gị n'aka ote ka a ga-echi tụta eze gị one after the other pik eze gị ka m ga-atụtụrụ tụtụ pik ma ọ ka m ga-atụtụrụ popcorn ote ka ị ga-ekwe eze gị n'aka dịka offering money agalalụ ị gaji ebe ndị Igbo ri ga-ejiri ote ị ga-awụsa daka ụbịam agajege ilekwa anya na klọk onye ke gara aga nwụna anyị nwoke kwen nwụna anyị nwoke gịrị iri ji na Germany ka ihe ka dịrị ma o ji efe ke ya were Nigeria coat na am kwa ya in form of isi agụ eji mara ndị Igbo ichekwara ajụjụ otu o siri lo nka nwoke mmadụ na-agba kego ka ị ya agaji ugbu a ka e mere akọfọrọ ya ndị tinye na moto mee ya escape nke ga-akacha ga-ewere efe na rap ọgụ ji ebulala ozu gị ị gaji ebe ndị Igbo riga ihe yiri uwe ndị ugwu ị nwekwara grade makwa time ahụra m si mmadụ ihe Chifimo eleta m ya mmadụ ihe because asị inwe ihe ị ga-ama na ihe anyị niile one Nigeria otu Nigeria I don't get discouragement word gonna. Discouragement word I give away. I got you here. One Nigeria. Otu Nigeria here. Ejimji na gaga la I require man Nigeria niile. I reach na Germany. Aga IPO agbala nkume wosa na here. Thank God this ebe churu okuta ga eje atugbugo. Maka chukuma ha tugbugo dike esi tugbo Simeon. Ndị Igbo ayi ugbo ama anya. Igbo mbụ ịma na Igbo ku ugbo awudo otu. Igbo ugbo a anyị tetele n'ụra. Everybody I woke up. Onye abụla amụrụ n'anya gị chọrọ izo onye Igbo gaza gị wurukwana onye Hausa zo onye Hausa gị wuru onye Yoruba gaza onye Yoruba ị gaghị abịa gị wuru onye Igbo gị na-azụ onye ugwu nwunye nwoke gara Germany be ka ya wụdị na o ji dị Nigeria coat of hand wee kwara uwe kwa ya dịka uwe native otu ndị Igbo si akwa ka ya mana olo dị na ndụ ka ụmụazị Igbo iwe na-ewe zoo ike na ahụkọ ya akọkọ Chifimo ị kwesịrị iji ka ha amụta ihe Chifimo ebe isi gịda gawa nna m gawa agajemie ijeọma agam lawa na ndụ ọ ga-arịrị gị mma agajemie nwere onye si bagịla onye ọnwụ ya nkwa agam gị iri ji ngwaje ijeọma lawa na ndụ ọ ga-arịrị gị mma ebe ị gaje Germany a ga-aja gị okwute ka ị gaji ihime aga m ama etu ị ga-esi elo ha mụnwa wụ Chifimo worldwide ewetara ha m invitation m lee ya ozugbo m na-ahụ na ji na mbido dị leta amadụ ma mini endri ya ma ọ Jamaica mana ji ka m hụrụ nsakọ mbọ ya ka ị hụrụ ya ige konkosa gị yigo uwe ndị Hausa agaje ebe ndị Igbo na-eri ji ma eburu gị n'ozulu gị kpọm onye oshi gawa ihe gaji ugbo agaje m n'ihe eze anya kudo m gwa ya na a ga-azụta uniform akwa efe berial wụsa na-eche mgbe m ga-eji ebula kego nke ya wụ ka aka m eji moto rescue otu onye ọwụ kego akawago n'ọkọ yipụ gị agbada were agbada agụ were ese ma ọ na a ga-ekwe ebulala ozu gị bikos otu m siri hụ ndị Igbo anyị na onye ọbụla amụrụ n'anya ka azụ enough is enough ote ka ndị Igbo onye ọbụla chụ ọkpọ n'aka onye ọbụla alachi si ya saka were onye isi ma ọ were onye ọdụ ga-erachi ndị IPPO ebe ka ụnụ nwa aka nụ
atụkwasịra m ọnụ ke bishọp nwunye m lawa na ndekwa ọ ga-arịrị gị mma bikos jighị ịgaji iri ote m si ahụ ya na ote m siri na isi kwado asịla ndị Igbo ndị mopowe ndị IPPO ewerele ha trela shipu kọnkịrị nkume otu ogbe ejigo na ha ka nkume wụsara na airport a na-eche onye ọwụ gị si ịwụ Judas Iscariot na Nigeria bụrụkwa ya ebe ịgarụ ha n'ala bekee ịwụ Judas with nkume ọchịrị m na-achị ọchị m ga-achị esi a ga-ebulalo m bikọs a ga-arapụ gị na katọn ma ọ bụ na ha ga-ekwe ebularo gị enwere ka ha kpe gị na mmiri azụ ndị ọcha eri ego stupid boy gị chọrọ ịzụ onye Igbo gị zụ onye Igbo gị chọrọ ịzụ onye ugwu gị zụ onye ugwu you cannot be onye Igbo ga bụrụ onye Hausa ma ọ gị wuru onye Yoruba. Hausa people represent their culture in to the call. Yoruba people, wherever you see them, both in abroad or anywhere, they also represent their culture. Rurura. Ndị Igbo ka ya gidapụ iche. I'm a representative of my Igbo culture. So I represent my people and my people honor me. If you're an Igbo person and you don't like what I'm doing, you are not an Igbo person, you are an enemy. Damn you. Damn you. Gawa, ebe ka jebe ndị Igbo digeji ige konkosa. Get ready for your kokoko. Maka ọrụ ma kokoko. IPO. Ọkwa ya na-akpọ ha. Ndị Wazop. Ha mụ anya ka azụ. Kana ya? Ka ebulala ozi ga ebe. Come before you ego m bịa kọrọ kem. Damn you. Gaji eri ji. Ha ka ndị Igbo mụrụ gọnọ. Iwere kọcha itam ya ọsha. Ige konkosa. Iyi agbada ete Igbo kwenu gị na-achịli ịwa Nigeria. Ị ga-ele in pieces Nigeria. Stupid boy. Obrekwe gị mụ nwa mwerie. Ichi nkume ike n'aka. Thank God iji nkume eji atọgbugo. Simeon, ị ga-ana na ntọgbu. Damn you. Onye ahụ sị na Chifimo wee masị na m kwuo ụka. Awa onye kwu eziokwu asama nna ya shie. Eziokwu ụgba agba na ntị, the truth is bitters. Ya wụ na olu ilu n'obi. Truth is bitters. Mkwuo ya ha sị maka ma asị ngide mgbuo. Chifimo ekwuola arụ maka na m kwuru eziokwu. Ala ekwe akụkọ onye ahụ ka ekwe gongongom. Damn you. Igbo ekele m Igbo anyị bụkwa Igbo mara mma. Onye mere gote gịnị mere ịkawa dị jamili ọwụ Bishop Owunu ele ka ha gowe aja ote ihe bụ ụrọ ji gaji eririwe aja Erisakwa ahụ na-eriji. Dibugwo gị na-eriji. ka ihe mere nụ Mgbe mara m kwucha nga. M sị ka m pụọ n'ihu mụdụrụ nga isi park. Na ọkara gakwa maka airport. Abagara m ọkara. Onye ọkara akwụsị. Ụmụ mgbokorobịa na ụmụ agbọghọ ndị youth. Ha na-asị m gaji ebe. M gwa ọwa dị Hege News na ndị Nigeria niile nọ na Germany. So onye ọla bịawa na erike eji. Ha na-asị m ngara gị ji akpọrọ m iyi. Ọkwa ndị na-akọ ọjị. Ndị Nigeria asị ndị na-akọ ọjị enwe akpọrọ eji akọ ọjị. Ihe ọrụ nwa Nigeria kaba gari eji. Ndị aka m akpụrụ akwa ahụ akpụrụ ọkụ. Shi mgbara ọkụ ihe niile adọbicha ihe. Ihe ndị aka m taa asọtụ ịla aja amụrụ m maka Chineke ọ na-adị m obi mma. chere iso ụmụ youth gote gwọ ọgụ na aja ọcha agwọ m ji mma tụrụ gbuo ogo na aja emere m ihe na-eme m ya riga gote na-esi eri ji na mmanụ riga gị na aja rụpụta na ịgaje Germany ọkwa ịhụ na n'okwu akpụ n'ọnụ ke mere gị na Nigeria ka ịhụ na ndị Igbo amụrụ n'anya ọwụ Igbo wu ndị na-eri ji Hausa na-eri ji Yoruba na-eri ji Igbo ọwa anyị nwawu ndị na-eri ji ọwụ na ị chọrọ ịgara iji ị kwesịrị ịkwado dịka onye Igbo ọkwa ekwuru m ekwu ọkwa okwu mbụ n'ọnụ o ruole 2 minutes m kwupụrụ ya sịgụ na ije na ịgacha na a ga-atata gị ka mpekele ụgbakala atatala logo ị gagwụla agakwa na Nigeria ka ị nọ bịa rigote imege gwe m ụkwụ na Germany maka Chukwu okwute ka a na-eji ote eji agba ogu gari eji gaba Bishop ị ga-aga
Hey, ya ụtọ ụwa agwọla ha ji mmanụ ka awụdụzi ji na-esuru esuru agwọla gị agwọrọ agwọ ihe awụ ihe na-agbapọrọ eji ya m ọ bụ ihe iriri ihe a kedu eme nne ha ga-ebere maka chukwu asa m yutu emegawuru yutu asawu m yutu iridi ndụ gbapụ ọsọ mgbe na ọkụ na-enwuru gị n'isi echi ọdọ gị pụta ụwa asị ga-azụ onye ugwu gị zụ onye ugwu gị sịkwa na ịzụ onye igbo gị zụ igbo zajie ya ọma keke ị gacha azụ onye igbo onye ọbụla bụ onye igbo mụrụkwa ihe a mụrụ na ya na-agere na ya n'akụkọ put it under consideration. Our culture should not be thrown away. Onye atụfula culture ya, our culture remains our culture. Other tribes protect culture. Ihe ọla ha ga-eme otu gị everybody will gagodo nga ndị Hausa na-eme sala onye ọbụla ga-eyi Hausa dakwa ụbịam buru okpu ha yiri shoe ejiri mara ha ụmụ ururu local things ejiri mara ndị ugwu ọwụ Yoruba nwaanyị Yoruba sogodo di enwe 3 trillion na account ya zụtụkwa less 1 billion ọ ga-akwa ya bụba kwa ya ihe culture ha ga ndị Yoruba na-eme one vote everybody will look the same asha okewe ejiri mara ha ihe ndị a niile gadala ebe ndị Igbo na-eme ihe ka yigo uwe mwụda yigo uwe Hausa ana m achọrọ gị chi brasmade ha chịchịrị gị gown n'azụ ị na-agaje gị ka ndịrị ala ị gaje Germany ị gaje iribe ha have you not eaten the yam ọkwa ji ka ị gara eri ụmụ okorobịa eriele gị ka ji this afternoon dem you Igbo kwenu Igbo mụọnụ Igbo zọọnụ we don't wake up say we don't wake up anyị tetele wụ na anyị tetele onye ọbụla si ihe ndị Igbo na-eme adịdị ma onye ahụ ama ya akwakwa Igbo anyị bụ the special people Chineke kere anyị n'oyiyi nke we are special people anyị wụ agbụrụ Abraham anyị wụ agbụrụ Jacob anyị wụ agbụrụ ka agbụrụ anaghị enwe ndị eji atịgara anyị ka anyị kwudosie n'ike jidesie n'ụka ọcha anyị ike let not throw away our culture kụziere ụmụ gị gbasara omenala Igbo culture is beautiful ịhụ nga a na-eme ihe cultural ya na-atọ ụtọ our cultural dressing our cultural appearance ka ihe niile adịrịkwa otu o siri dị na mbụ anyị gbazi n'onwe anyị mgbe okpuru ka olu anyị wuru otu olu anyị wuru ha n'otu ka ihe anyị na-achọ anyị nwetara ya Chineke m gọziere m unu Olisa kele ụwa ga-agọzi onye ọbụla bụ nwa afọ Igbo ma ndị nọ n'ugwu ma ndị nọ na ndịda ma ndị nọ n'iyi ma ndị nọ n'ime mmiri ma ndị ka nwụrụ anwụ Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa n'aha Jizọs nna m ị ga-eririri ji no maka Chukwu ị ga-eri ji Bishop ị ga-eri ji bịa ga rie ji ị ga-eririri ji no Wayam festival bịa rie ye